did one house because even when I met that bro na him ala anya wona be dele da se na mara anya no na ya kokaria na ka no we we kala anya ele mele mo ba gese ta wona ya gbako go dika iku da mo ba go maro de no na be wodi ka ka anya kala do you want dike de na do o le ka anya o de go na na ta wan so la ka to no le me te da bu da ni ma mi kan ta ji be na bu ni ba kan ne o ba me ku na ku lo de mo nam me ku nya no ku lo do da ni ka mana me ono ara do ga ba lu akpọdo ya jọfa kwasị ya odogwu anam ma kwasị odogwu mgbe ọba ọ ọ dị ka na-adị adị na-echiri echi nkụ atụkata bụ echiri ibe masị m na ọ bụrụ odogwu mgbe ọba ọ dị ka adị odogwu mgbe ọba dị ka ntị nile nne m taatawa ndị odogwu mgbe ọba na-ege ndị ya dị ya taatawa dị ka anyị mepe gị iru ka ebe anya anyị na mmụọ na ebe anya dị n'ire ihe ahụ dị aka bụ okwu na ụka
The man, the lion. I want him.
Nama, bapa. Laja, ramai di kecil no. Kamu casa? Nah, tuh bro. No. Kenapa pasai ranya? Ba, anu mana drama nama pada apa? Oh, bukan mana hoda. Qua Brasil.